Imagine ebe your enemy na-ebe akwa na ife mere gị adịrọ mma. Just imagine etu ị na-ege m ntị kịta na your enemy na-ebe akwa na omume emesoro gị adịrọ mma. O nwere post m fụrụ ebe a na-asị na this man Ebubanidu, amarọ m ndị na-apala edegara dị post ma voice note ọ kọrọ a lot of things gbasara Ifeanyi Ubah, propaganda abataghị. But the only thing m ga-agwa na ebe a bụ imagine ebe your enemy na-ebe akwa na ife mere gị adịrọ mma. Just imagine etu ị na-ege m ntị kịta na your enemy na-ebe akwa na omume emesoro gị adịrọ mma. Do you understand? Ebe ọ bụ na unu na-aparade kịta na this Ebubanidu bụ Louis Ugbenaịt na Catholic Church Nnewi Diocese. Do you understand me? Na o kwugo a lot of things concerning Ifeanyi Ubah na ọ likely o ji wee mee nke o ji ya bụjiri enemy nke ọzọ eji wee mee nke ọzọ ejila eme. Ịghọtago? Mana some of unu aghọtara that there is no permanent friend and there is no permanent enemy. Anything can change at any time. Change is constant. But eventually ka ịghọta today bụ ebe your enemy, onye afọ kịta unu na-aparade kịta na Ebubanidu bụ enemy to Ifeanyi Ubah, mana ebe enemy gị na-ebe akwa na-ebu ya na ife ọjọọ bụ ife ọjọọ na ọ gbapụrụ akpụkpọ ụkwụ ya wụsa ọkpa n'ala ka o wee nweta the sensor nọ n'ukwu ana ka ọ nọ were ekwu ife ọ na-ekwu, anya mmiri na-agba dike na ife emere enemy ya adọrọ m. Imagine that kind of thing. Just imagine godu na onye anụnwa afụrụ gị n'anya na-ebu ya na ife a na-eme gị adịrọ mma. Nwanne m chekam parade galaba unu nwa bụ ndị ụka ndị aghụghọ, onye egboro esi obi ọkụ. Ọ ife unu na-eme n'Africa yo because unu ada aka ụka. Ife a na-eme na be anyị bụ business. Ama na-agba unu ebe a steady. Ọ bụ na ibe big man na ị na-etinye money na structure na ị na-arụ chukwu unu, you are wasting your money. Ife a bụ waste of resources.